Igbo bụ Igbo, ekelekwa m unu. Igbo ndị njem ọnụ nke onye chiri ya zere. So taa anyị ga-eweta agba nke atọ. Anyị ga-amalite agba nke atọ, ya chapter 3 today. So ngwa ka anyị gaa n'ihu. Ọ dịla afọ ise Chike na Ada gbara akwụkwọ. Ngozi Chineke nyere ha karịrị akarị. Nke bụ na ha anaghị akpọkwa onwe ha Ada na Chike. Ihe dị iche adịla. Ihe Chike na-akpọ Ada bụ nne Chukwuma, Ada na-akpọ ya nna Chukwuma. Ha nwetakwara otu nwanyị ọzọ, aha ya bụ Ọbịanuju. Ọbịanuju gbara naanị afọ abụọ, ma onye hụrụ ya agaghị ajụwa ase maọbụ Ada mụrụ ya, n'ihi na onye hụrụ ya ahụla ka Ada dị mgbe ọ dị na nwata. Ndị Igbo kwuru okwu sị na onye a sị na ọ bụ nne ya mụrụ ya abụghị ọnụ ka a kọrọ ya, ma onye a sị na ọ bụ nna ya mụrụ ya bụ ugwu ka a kwanyere ya. Onye lee Chukwuma anya n'ihu, ọ mara na Ada zụtara Chike ihe ọ tụrụ n'ahịa. Onye chọọ ka ọ mara ma ọ bụ Atani mụrụ nwa oku, ya lee ya anya na mkpụrụ anya. Dịka ndị nọ n'akụkụ na-ele ha n'anya si hụ ha na ha na-ebi n'udo. Ha anaghị ese okwu. Ọ bụrụ na di na nwunye a na-alụ ọgụ, onye ọzọ kụọ aka n'ụzọ, ha bịa meghee ụzọ ma ahụ ka o nweghị ihe na-esere ha, ọ dịghị ọgụ ha lụrụ. Onye ahụ laa, ha nwere ike ịmalite ebe ha kwụsịrị. Nke a abụghị ọgụ ka ha na-alụ. Ndị mmadụ anaghị ahụ ha. N'ihi nke a, Ada na Chike na-ese okwu, ọ dịghị onye na-ama. Ọ na-adị ndị mmadụ ka ha bụrụ Ada na Chike. Chike si n'ụlọ ọrụ ya gbasaa ọsọ ka ọ ga-eji laa be ya, naanị ka ọ gaa hụkwa Ada na ụmụ ha abụọ. Chike jee ọrụ, Ada nọrọ n'ụlọ na-agụ oge ọnụ ruo mgbe Chike lọtara. Ada adịghịkwa eje ọrụ bekee. Chike si ya kwụsị ọrụ n'ihi na ọ maghị ihe ego ọ na-arụta ga-ezuru ya ime. Onye bụ ozu enyi ekwesịghị iji ụkwụ gbọwa ọnụ abụzụ. N'eziokwu, n'anya Chike na Ada, ọnwụ enweghị ike ikesa ha. Afọ 1967 na Naịjirịa, onye nụrụ maka ya gbapụ asọ n'ihi na onye buru ya n'uchelu asụ mmiri, onye nyere nsị ka ya mma. Ndị amụma na-akpagharị na-ebu amụma maka agha. Ndị nkịtị na-akpagharị na-akọ nke ha hụrụ na nke ha ahụghị. Onye si Enugu je Ọnịcha lọta, ọ sị gị na ya jere n'ugwu Awụsa jee jiri anya ya hụ ihe na-eme ebe ahụ. Onye jiri nzuzo mịpụ si ugwu ruo Asata, anya ọzọ ị ga-ahụ ya, ọ sị gị na ya jere Nsụka jiri anya ya hụ ebe ọ na-akpọtụ. Ụfọdụ ndị mmadụ ji aka ha mụta ịgba afa mmadụ na-akụziri ha. Ma ndị amụma ụgha ma ndị ezigbo amụma, ọ dịghị onye ma ibe ya. Onye akọrọ jee ịkọrọ mmadụ, ọ sị na ya nọ mgbe o mere. Dibịa na-agba afa, ọ na-etinye nke aka ya. Dibịa na-agba afa, ọ na-etinye nke aka ya. Mmadụ niile mazụcha ọha ndị mmụọ, ma ọ dịghị onye nwụrụ anwụ jekwuru ndị mmụọ mara ka ha dị wee pụtakwa ọzọ. Onye na-akọ nke ya, ọ naghị asị na ọ bụ ihe ọ nụrụ. Ikwusi okwu ike, ọ gwaghị na ukwu oroma agbafere egbe, ọ na-akọrọ gị maka ya.